Ọ bụ igosipụta nnukwu nakwazi ọmarịcha omenala ndị Igbo ketara site n'aka ndị nna nna ha, dịka onye eze ọdịnala obodo Ụmụọna n'okpuru ọchịchị ime obodo Agụata bụ Igwe Sunday Ezeọfọ merubere ya bụ mmemme iri ji ọhụrụ ya nke afọ 2024. Onye nta akụkọ anyị bụ Chukwuemeka Modilim ga-ewetara anyị akụkọ etu o si wee gaa. Ya bụ mmemme iri ji ọhụrụ bụ nke ejiri emume aja misa were malite, ọ bụ nke ụkọchukwu Anthony Ezeoke nọ n'isi ya, onye gwara ndị otu Kristi ka ha na-enye Chineke ekele mgbe niile n'ọnọdụ ọbụla ha nọ na ya, ka ha nwee ike na-enweta ngọzi nakwazi ihe ọma niile ha chọrọ n'aka ya. Mgbe ọ na-awa ya bụ ji, Igwe Ezeọfọ kelere Chineke maka ime ka ihe ndị ha kọrọ n'ugbo mịta ezigbo ihe nakwazi ebe o buru ibu, ma kpeekwa ekpere ka ya bụ mmemme weta udo, agamnihu, ịhụnanya nakwa aṅụrị n'ebe ndị Ụmụọna nọ. O mere ka amata na ihe eji eme ya bụ mmemme bụ iji kelee Chineke maka ime ka erimeri ji ọhụrụ nke afọ a bụrụ nke nwere isi ma bụrụkwa nke mịtara ezigbo ihe. O kelekwara aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo maka ọtụtụ ọrụ ọ na-arụ na steeti a, ọkachasị ọrụ okporo ụzọ nakwazi obodo ya bụ Ụmụọna. Nna, onyinye nke anyị nyere anyị, anyị na-asị ya na ka e were ya narị ya gọziere anyị ya mgbe ọbụla anyị ji iri ya na-akpọ ji na ihe ndị ọzọ anyị kọtara n'akụkọ akụkọ, ka ọ ghara inye anyị nsogbu, ka ọ bụrụ ihe udo na ihe ngọzi dịrị anyị nwa. N'aka nke ya, onye ji ọkwa president general nke Ụmụọna bụ Maazị Kenneth Okoli kọwara ya bụ mmemme dịka nnukwu emume pụrụ iche n'ebe ya bụ obodo nọ nakwazi n'omenala Igbo, n'ihi na ọ na-egosi na ihe a kọrọ n'ugbo mịtara ihe nke ọma ma kwesịkwa ka ekelee Chineke maka ya. N'aka nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Agụata nke abụọ ma bụrụkwazie nwa ndị Ụmụọna, Honorable Tony Muobike, mere ka amata na ya bụ emume iri ji ọhụrụ bụ nke igwe ha megoro bụzi nke a ga-agabazi n'ụlọ n'ụlọ na ezinụlọ dị iche iche na ya bụ obodo ribezie, n'ihi na igwe ha enyego ha ikere ime nke a. N'okwu nke ha, onye nọ n'otu ndị ọzọ nke Ụmụọna bụ Maazị Ifeanyị Onyejieme, ya nakwazi onowu nke ndị Isuọfịa bụ Maazị Ndubuisi Osele, kelekwara Igwe Ezeọba na ya bụ emume nke ha na-eme n'udo na ọṅụ, ma yọkwa Chineke ka ọ gaa n'ihu were udo, agamnihu wee chọọ ya bụ obodo mma. Site n'Ụmụọna, abụ m Chukwuemeka Modilim.